Imagine kita na mpụta kita na asị that na ndị Igbo na abụrụ ndị Igbo ọnụ. Kedu ihe ga-abụ ya reaction? Tell yourself the truth. Kedu ife ga-abụ ya reaction? Gị nwa na-ege m ntị na mpụta kita na efo video ndụrụ ọkụ and ife niile na-ekwu maka ndị Igbo ebe afọ abụrụ ezigbo ife, no negative and evil word ka na-ekwu against Igbo. Kedu ife ị ga-agwa m na comment section? Ị ga-asị m write on ka ị ga-ebido ịkpọ m iyi? Ị ga-ebido ichetara m na ndị Fulani ife mụrụ m na m abụrụ ụdị onye Igbo? Tell yourself the truth. Now, only one guy, what they call about board or something like that. I'm trying to remember his name. Manunu Yamoyen. But I one day able in his speech, which I focus say, I'm sorry, I'm not Igbo. The by where drag be on social media. Do you understand what I'm saying? I also remember no big Kubana will where the all on this social media also that none by Amaro politics or something like that, and by like or the goes and by like intelligent or something like that. The boy where drag just know or voice out his own opinion, or people start dragging him. Now I could also remember that no one person at this country si na elele course ebe ndị Igbo na ọ si na elele course ebe ndị Igbo na I don't need to break that course before ndị Igbo enwe ike inweta anything na this country called Nigeria. Yes, that for pastor. You people knows who I'm talking about. What they call this pastor in Yoruba. But I put on a last election. Now and the by word drag here. Mana our brother. I'm a Bali fan also. Because of when they involved. And we need to defend the NO for a lot of time. Our brother Mazi Nnamdikanu. Say now the word Igbo is cost. No will have iya ejafi Igbo weme gas on seed. We're going again on social media and oburu onye Igbo. But you don't see it as if anything happened, like normally fed in the. Do you get my point? Okuchala okwu ahụ ị nagidelie. Mana mụnwa kịta maọbụ somebody dị ka Wazulike maọbụ any of our politician or any of Igbo influencer or that word on the social media, body go tell that person. But somebody that can Nnamdikanu put on social media kwuo ya. But again, when I get on the social media, I need to defend that, you know. Let me tell you something. I didn't mean ife holo momo chi ozo holo momo boichi. What is bad is bad. What is good is good. No matter ebo si wepụta. Also, nya bụ na onye ara presentiri goodness. Good is good. Also, nya bụ na ezigbo mmadụ presentiri bad. Bad is bad. That is where I stand in this life. For me, njọ bụ njọ. Ajọ ife bụ ajọ ife. No matter ebe o si wepụta. Ezigbo ife bụ ezigbo ife. No matter ebe o si wepụta. Na enyere gịnịgo nga example na-ajụ onwe gị ọ bụrụ na that word si n'aka ndị ọzọ wepụta ọ bụ etu akịta isi ekwu eketa ka esi ya na-ekwu ya. Ife nji eme this video ka nkọwalị gị na ị nwere problem. Mgbe ọbụla etu ịbụ mmadụ ibidoro ime practice ife a na-akpọ selective truth, selective justice, selective fairness, selective
equity, inwego problem. I'm telling you. Bụkwa na ịbakwa imegidekwala ihe wee banye na that category. Ife ọ fọrọ conscience gị ịkpai lazi etu a. Because ife na-eme ndị mmadụ eji eme selective truth bụ that na ị na-suppress your conscience for you to defend ife ịma na ọ dịrọ mma just because of onye dị involved. And enwere m ike ibi ụdị ndụ ha. Truth is truth. Lie is lie. White is white. Black is black. Do you get my point? Onye bụ ife na-apụta ebe a ka ọlụ nke ịghọta that na Nnamdikanu akalọ ndị Igbo niile na human being ka ọ bụ, and ọ ya eme mistake, and o mee mistake aha gị nwa bụ ifuru ụwa ka ị nwee ike isi ya na nke eso ụkwa onye nwa mere gị human being, nye nwa mere gị noble person. Mana ifuru ife unu na-eme selective truth, selective fairness, selective justice, selective this and that, nwanne, you are not doing the will of nature. If you na-eforo zibụ ife fresh gị gwara gị. Do you understand? Mụ na gị na-abụ mana akụkọ afọ ụka ọ na-asụ oyi. Kama ị ga-atụ asị, is better na imechiri ọnụ. Instead of you to lie, to defend the atrocity or to defend the evil or to defend the abnormality, is better na ikwuru okwu cha. Jee jụọ ese ka akọwara ka ndị Igbo si wee nọrọ. Kama nze asara ile gbuo echi ga-atụ asị bụla alịrị na kama ọ ya atụ asị obula alịrị si n'ọgbakọ ahụ binie naba na-eli n'ude na-asụ n'ude. Kama nze asara ile mgbe gburugburu ga-atụ asị ọharụ meeting, ọharụ na ọgbakọ anọdụ adị. Do you understand what I'm saying now? I from nwanne anyị nwoke Nnamdikanu ebe ọ sị that ọ bụrụ onye Igbo, that the word Igbo is cursed. Some of you may defend the thing. Not go name that, mpụta na comment section ana m agba n'aka. You understand what I'm saying? But I say, let me just voice out today. Let me tell you what you don't know. Ndị Igbo ga-emebe ọfụma mgbe that is introduce bela ife a na-akpọ Biafra. Go and conduct your research, do your investigation ife a na-ekwu. Ifuru ndị Igbo ka nọrọ mma na-emebe ọfụma na-awa asị strong mgbe anyị amara ife bụ Biafra. Put me anywhere. Ọ since ye introduce mụ na gị na-abụ Biafra ka anyị na-ana backward na-anwụ on daily basis. Mgbe anyị bụ Igbo nọ na this Nigeria, anyị dominate in every angle of this country. Mana business yo, mana ọrụ oyibo, mana amị, mana police, jụọ ese ka akọwala gị. We dominate. Nyawa kpatara some part of this country ji atụ anyị egwu. Do you understand? But today, I dominate anyị mana ọrụ oyibo na every angle of this country. That is why ife ga-emezi anyị today now. Nobody is there to protect and defend you and I. Do you now understand what I'm saying? Since you introduce mụ na gị na-abụ Biafra, ka anyị na-ada backward. No progress. Mekata dịka anyị afụbakwa ife. Ofu onye akakwupụta buru anyị na backward. Egbuba anyị, egbukatakwa anyị nke afọ agafe. Ya bụ mpụta ebe a na m atụrụ unu ndị Igbo enu. Agba mbụ otu n'ogbe, agba abụọ otu n'ogbe. Ọ bụ
ogwe ka apịala akị. Mpụtakwa gwakwa gị nwa bụ onye Igbo sị gị dat na ọ ya bụ ebugharị egwu ebugharị ọnọdụ, gwakwa gị nwa bụ onye Igbo na onye ahụ a na-ekiri ekiri adọrọkwanụ mma ikpo ntụ, nnukwu na-ama obodo adịrọ mma ịgba ọtọ, na kama mmọnwụ ga-agbaba ọsọ daba ada anya were Igbo na-eje na nwayọọ bụ ije, na ebe ahụ onye ọsọ lụrụ na onye ije ga-elie, it's just matter of time. Mana ihe na-ewute m na some of unu enwezi conscience, unu na-emezi ife selective truth because of onye dị involved. Ị na-agwa m na ọ bụ mụnwa bụ mmadụ kịta maọbụ Obi Kubana maọbụ Ụwazurike maọbụ any politician na ala Igbo pụtara sị that na the word Igbo bụ a cursed word, na o nwere ife ọbụla a ga-eji afọ Igbo mee ga-succeed, ị dey happy with that individual. Tell yourself the truth. Always stand on the truth, and it's the only truth will set you and I free. Why nji emere gị vidio a ka ịghọta that na no matter what in this planet Earth mụ na gị na-abụ nọ, do not make any human being your God. Do not. Don't try it. Mmadụ nwere ike imislead gị, mmadụ nwere ike ime mistake. Even your father kịta amụrụ gị ka ị na-eto, papa gị chọọ ka ị bụrụ onye ohi, ị ga-abụ onye ohi. Papa gị akịta amụrụ gị na ọ bụ na ị mara ya today, ọ papa gị ya mother bụ ife ga-eshape how you will be behaving na ị grow up. Ọ kafa si wee zụ gị. That is why mgbe gboo apụta na-asị na ndị ezinụlọ a nwere kafa si eme, na ndị ebe a nwere kafa si eme. Papa gị akịta ị na-afụ kịta na chọọ ka ọ bụrụ that na ito na ị ga na-agba egbe, ị ga na-agba egbe. I'm telling you. And other people who are religious leaders can manipulate and control you, how you reason, how you react, how you see things. Mana mpụta ebe a na-agwa gị eziokwu, yala like enu. Nnamdikanu bụ our brother. Ọ na-eme mistake, yes. Do you understand? Ifu nke ahụ o mere adịrọ mma, pụtakwa kwuo ya. Don't be afraid. Don't make ikpuchie, no. Ị mara etu ahụ isi treat ndị ọzọ, sikwa etu a treat ya, ihe ọbụla pụtara ya okwuru ekwu. Telling you this, ịnụ n'anya gbara m aka ebe m na-apụta gwa gị eziokwu na answer me. Ọ bụrụ na ọmụnwa ọ tara that word, kedu ife ị ga-agwa m? Emesịa.